Give you my wish list, give her my kisses to you. Cause she be my wish list. I'm just saying that you and me. Gonna top light from your life. We gon' make sure that you are fine. With your brother and me. Anything money, so you be just if you don't forget money, celebrate the money. However you need to come. I can't even all see a picture. Okay.
kedu ndị ezigbo na-ese foto shift ọnụ n'akụkụ biko otu a ka ọ dị ndị a bụ ezuo ọ bụ na abọjuo na-agwa m I'm going to work under your instruction now. Kedu ndị na-epiki ego otu a ka ọ dị kedu ndị na-epiki ego a biko si kọntrol ụlọ anyị ụmụazị a biko na ọ bụ na ọ ga-aka mma si kọntrol ụlọ anyị ụmụazị a ndị bansa bikonu bikonu ọ bụrụ ihe kwu ka a na-eme ụmụada ozuru na-agwa m otu a ka ọ dị okele ozugbo oke a na-ayọ ọkwa ndị oyi ka oke ọbọgụ oke Ayola 2022 kedu ebe Chidi nọ Chidebere bịazitu na ebe a wee pụba maka ọ bụ na ị mara Chidebere nọ ya ọ ka arịrị ọma biko ka ndị ụmụada mee ebere Chidi ịma ihe ị na-eme ndị ada ozugbo is he okay? Okay that's so wonderful praise that level otu akọdụ Ayola 2022 is not easy at all a na-ayọ ekpọbekwa egwu ahụ ọ maka ndị asịrị kwuchighị ụzọ na ọ gara na today is Sunday ọ dị izi ọkọdụ Chineke mee ọkọdụ ọnwe ụmụada ozugbo okay that's so wonderful it's okay Okay. Ana ira ni o na-ekwu. Chidi o si mepe. Na mepe. Yeah. Na mepe na gị. All right. Ina tebu anya. Chidi ebele asigo si mepe ka a na-ayụ ụzọ. Ana ya ayụga ndị ọyọ tọkwa. Chidi ebele wee meri ebele. Maka na nwa ebele. Otu a ka ọ dị. Ọrụ ebe ọsọ biko kodo gara aka ka enwe ike n'aka
Ka ndị akwụrụ ụgwọ maka ise foto nwa ikekwe ya ga-ese biko. Alright. Otu a ka ọ dị. Afọ mgbanwe na 2022 ọ ka ọ dị. Chineke aso. Otu a ka ọ dị. Ihe chekwa anya ekwu na anaghị abatago. Kedu ebe ndị ahụ gị nọ? Kedu ebe nọ? Ebe dị ime nwere ife ahụ. Otogbu adị. Kwụrụ banye n'oche. Otu a ka ọ dị. Afọ nwere ka nna abatago onye na ndị enyi ya na ndị ụmụnna ya. Ọ bụrụ ife ekwu ka a na-eme. Which time should I go change? You don't go, why not? So I know this.